ma anyị na-ekwu ihe mere na ụfọdụ bụ ndị pụtara ugbu a na-ele ekpere, ụfọdụ na-egoro ekpere, ụfọdụ ndị dibịa ụgha na-ele ike na-elekwa awele maọbụ na-ele ụmụ ihe dịgasị iche iche na-abịa otu o si kwesị. Ihe anyị ji ekwu ihe a maka na ndị ụdị ihe a tiegoro na ọwa dị iche iche, ndị ihe a tiegoro na nkewa dị iche iche na obodo dị iche iche ewego nkewa maka ndị eji egota tụọla ego wee bunye ka ofu onye amụma bịa kpere ha ekpere maọbụ wepụrụ ihe na-eme ha. Emesịa onye amụma bịazie kama ọ ga-eme ihe wasị ya mee, ọ bụrụ ebubo ka o gboboziri ndị nọ n'obodo. Nwanne na nwanne lụzie ha agaghị na-aghọtazi onwe ha na-esizi okwu maka na onye amụma asị na ọ bụ ya ọ bụ onye nke ọzọ na-eme ya. Otu akwa ka ọ dị na ezinụlọ dị iche iche, otu akwa ka ọ dị na ebe a na-azụ afịa dị iche iche. Ụfọdụ nọgide n'ebe ha na-azụ afịa eje kpọọ ofu onye nwanụ, eje onye ahụ abịa gbee ekpere, maọbụ ụfọdụ ahapụrụ ije n'ebe onye nwanọ o jiri aka ya jebe ebolu ya mmanụ agbata obi ya mere na afịa ya da agazi aga na onye nke a mere na ihe dị iche iche, akụkọ dị iche iche a na-aga. Ụfọdụ kemgbe ha tụbara ego ịga ekpere, kemgbe ha tụbara ego kemgbe na-eje akwụ ụgwọ ekpere, ụfọdụ ka na otu ha dị, mana ụfọdụ ke ha tụgatara ego a wee sị mba na ha ga-ejekwa lụsị ọrụ ike, lụba ọrụ wee na-aga ọrụ ha ife wee dịbara ha na mma. Ọ bụrụ na otu ndị isi ojii si ego ekpere maọbụ na-akwụ ụgwọ ekpere ka esi eweta akụ maọbụ na-emepe obodo ndị isi ojii akarị ndị China mma, aka nke ndị India, ekwurori maka nke Amerịka maọbụ nke ndị Germany maọbụ ndị ọzọ dị iche iche. Ndị nke ahụ bụ ndị jikọrọ aka kwemgbe bido n'ụtụtụ na-azụ nwa ha, na-achọpụta akara aka ụmụ ha, na-edozi ha ọnọdụ. Mana ihe ọ na-eji ewute anyị karịsịa bụ na ndị a na-ele ekpere na ndị na-agbara ha ọsọ ahịa bụ na ụmụ nwaanyị anyị ka ha jeziri wee jikọọ sapụ isi, maka na oge ịsapụrụ nne sapụ nwunye isi, gịnị ka nwoke ga-eme? Nwoke na-ejisi obi ya ike ekopụ ya. Ma gịnị ga-eme na nwaanyị ga-eje ihe ọ na-ekwesịghị, ihe o kwesịrị ịkọrọ di ya ka ya na di ya dozie kpezie ya, o jekọrọ ya nwoke ọzọ ahụ ewee gwazie ya na wee bụrụ ya amụma ụgha. Ụfọdụ ebuzi amụma ya na-arụ ya ahụ ego di na ya, ọkachasị ụmụ nwaanyị na-achọgozi ụmụ ihe dị iche iche dịka nwa maọbụ na-achọ di. Ọnwa ha dabagoro na ya akụkọ anyị na-anụ ọkarịrị n'aka ndị dibịa ụgha na aka ndị amụma ụgha. Ha ga-eji ego wee goro otu awụ na-eji. Ụfọdụ anyị gosi ya ejiri ahụ ha wee goro otu awụ na-eji ihe na-ebe a na-ebe. Ọ hapụ ihe o kwesịrị ime wee mebe ihe ọzọ. Ya bụ na biko n'oge ruo na oge gịwa bụ nwa afọ ga-eji wee mara nke bụ eziokwu na Chineke anaghị ana ego, na Chineke anaghị ana ego, ọ bụ omume gị. Ihe niile a ịfụ mmadụ ibe gị na-emesapụ aka na-emere ndị mmadụ, na-eme ihe ọma, maka na ihe iji tụnyere mmadụ ka a ga-eji tụnyere gị. Ọ bụrụ na ihe ọma ka ị na-emere ndị mmadụ, ụbọchị o ribido gị ndị mmadụ agbata wee nyere gị aka. Mana ọ bụrụ na ị naghị enyere ndị mmadụ aka na ewere nke ị na-emere ndị mmadụ, kedu ichebe na ọ bụ oge iji egoro ekpere maọbụ goo onye ga-ekpere gị ekpere ihe adịbara gị na ma ọkwachi. Ọ na-ewute na obodo ga-apụta ndị na-agbara ndị a ọsọ ahịa apụta wee were ofu achị tụkenye n'obodo, ebido ndị ahụ na-akọ ya ka akọrọ ndị a akọrọ ụmụ nwaanyị, ebido kọba nekwa ihe ji obodo na ndị a kpụtara nsị na onye nke a na-eme nke a na-eme nke a na-eme nke ọzọ. Ọkwa ofu ndị a bidoro akụkọ a na ndị ahịa ndị amụma ụgha na ndị dibịa ụgha ga-ejekwasị obodo na ebe ọ dịgoro otu a na-ewe ofu onye nwanụ ọ ga-agba ọbata n'obodo ha atọghepụ ndị niile ekere agbụ
n'ime mmụọ maọbụ ndị ụbịam na-enye nsogbu maọbụ ihe na-eme obodo ka obodo baba ụba ihe ọma mebebe na-akpọta ya na ọ ga na ewere ya ha ga-akpọta ọ bịa meelu ha ya ihe adịbara ha na mma mana ọ ga-atinye ya mana oge ụfọdụ ka ha si awa awa agaghị apụtagịrị kpọrọ gị afọ ego gbọọ na a ga-asị gị na a ga-emere onye nke a na a ga-eme nke a na a ga-eme tupu ị mara ihe na-eme atụbaghị ego ụfọdụ na-ekwukwe ụdị ego a ga-ebunye ha asị gị na ha ga-eji ya rụọ ọrụ ụfọdụ na-elu nde naira ụfọdụ eruo ofu nde ụfọdụ eruo nde na abụọ ọ bụ ka ha si ka ya na ndị ọsọ ahịa ji ụfọdụ maka na ndị ọsọ ahịa ụfọdụ ga-ejesi ya na ha maka a ga-esi mee ihe a gwa ndị obodo na ndị obodo ahụ ji ego a ga-atụta ezigbo ego atụta ebunye ya mana ihe ọ na-eji ewute bụ na onye ahụ ha na-akpọta gbunyechara ego ahụ ndị obodo agaghị ajụ kedu ihe a ga-eji ego ahụ ma eme onye ka a na-ebunye ego ahụ Chukwu ka a ga-ebunye ego ahụ ihe o ji ewute bụ na obodo ụfọdụ na-eme ụdị ihe dị otu a na ha ga-ewekwa ndị ụka na be ha ndị isi ụka ndị amụma na obodo ha mana a ga-ahapụ obodo ha were ndị ụka jebekwa na obodo ọzọ jee kpọta onye amụma ka ọ bịa rụọ ọrụ ha ọrụ ụfọdụ jisie ike kpọta ha onye amụma bịasịa ofecha omesa amansị na ihe ndị ọzọ ọ ga-eme ọ tụba ndị okenye maọbụ tụba onye nwoke ụfọdụ n'ọrụ onwe ya aka na ọbịa ji obodo ọ nazie nsogbu otu aka ka ụfọdụ na-eji akpọta na-eji egota ndị amụma ụgha na-eje n'ezinụlọ ha akpọtasịa ha nwanne na nwanne agaghịzi afọ onwe ha n'anya ụmụ nwaanyị a nụrụ n'ezinụlọ na agbaghara esi ebe niile daa ebe ọ bụ na oyi ezigbota mmadụ gịnị mere na ụdị ndị a na-abịacha obodo udo agaghị adịzi n'obodo ahụ gịnị na-eme na ụdị ndị amụmụ ya na-abịacha na ezinụlọ akwụcha ụdị ego ha ga-akwụcha ha na udo anaghị adịzi na ezinụlọ ahụ gịnị mere ọ bụ ya bụ ihe anyị na-ajụ n'ụbọchị nke taa gịnị mere na ụfọdụ agaghị apụta ugbu a wee otu ọ na-abụ o mee gị kpọkwuo Chineke gị ọ bịa ka ị ga-esi gbanara ihe a maka na ijekwa buru ego ha niile bụ ihekwa ndị amụma ụgha na ndị dibịa ụfọdụ n'ime ha taa gị afụfụ enwere ike asị gị na ị ga-eburu ụzọ wee gbuo ọnụ ọ bụrụ na ha sị gị na ị ga-ebu ọnụ asị gị jiziri aka gị kpepụtazi onwe gị ka ezisie ego ị kwụrụ ọ bụ na ịma ihe ya bụ na ọ kaara gị mma na ije chọba akara aga chọba ihe ị ga na-eme chọba onye ga-enyere gị aka na ọ dapụta gị iwe nrịanrịa na ihe ndị ọzọ ịchọ ndị mma maka nrịanrịa gị ụlọ ọgwụ ma ebe a ga-agwọpụta gị ije jụọ ndị mmadụ esi ndị ezigbo ndị mmadụ ọ bụrụ ndị amụma ụgha ọ bụrụ ebe ị ga-akwụ mmadụ ego ịkwụọ ijeri ego asị na a ga-ebunye gị ike onye ahụ ma ọ bụrụ na onye ahụ maka esi ebute ike a iche na ọ ga-abịa bunye gị ya onye ahụ mara ka a ga-esi bute ike ọ ga-ebunye gị ya ọ ga-eburu ike wee na-ebukọrọ ihe niile mana ihe na-eme anyị na-ekwu ihe a maka obodo butegoro ndị amụma ụgha tinye n'obodo a ka unu jedozie obodo unu hapụrụ ndị amụma ụgha ọ bụrụ na ndị amụma ụgha bịara n'ezinụlọ tisi obodo unu biko nje jicha na aka ọnụ ka ihe niile tara n'abalị bụrụ anwụnta ka unu jiri udo biri na ezinụlọ unu ka unu jiri udo biri na be unu fụ nwanne gị n'anya nke bụ eziokwu bụ na ịfụnanya bata na ezinụlọ gị maọbụ na ezinụlọ unu maọbụ n'obodo unu ịfụ na ihe ọma ga na-abatazi ọ bụrụ na ya ga na-atakasị ahụ na-atakasị ahụ a ga-atagazibugo ahụ na ihe ndị ọzọ na-aga n'iru na-anọ n'ebe unu na-ataji ya ahịa wee kpọkwazie unu ọ dịkwa njọ ọ dị mma m ga-anara okwu mmadụ ole na ole maka dịka oge si dị ọ bụrụ na ị chọrọ itinye ọnụ n'okwu maọbụ na ndị amụma ya na ịkwụgwọ ụgwọ ije gogote ekpere ịgwana anyị na kemgbe ị gotara ekpere a ihe ọ gbanweela na ndụ gị ka ndị ọzọ wee mụta ọkwa na ọ gbanwebe ịgwa anyị ndị na-ele ekpere biko kpachara na anya ka m were okwu one na one gwa m afa gị na ebe isi akpọ ekele gị nwanne ndị ka ị mere daalụ igonego ekpere ngwanụ gwa ya afa gị na ebe isi akpọ onye olisa ka ka ọgba ete dị
gaa n'iru nwanne ise na chitere okwu abụọ ọ bụrụ na ije n'akwụkwọ nsọ n'akwụkwọ Matiu ọ sị gụpụtakwa anya maka ndị amụma ụgha ha ga-adọpụtara anyị na-echeta nwa atọ azụ azụ mana ịba ha niile ekwe na ha bagụ obodo ka bụ Chizzy. Nke ịbụọ ijere akwụkwọ Sam o kwuru ebe a wee sị Chukwu kwuru ebe a wee sị na ihe nsogbu maka ya ihe njikọ aja ya ihe dị n'ụwa n'ọnyanwụ ya anụ niile dị n'ụwa ihe niile bụ ihe dị ndụ n'ime ụwa n'ọnyanwụ ya ụmụ mgbe echeta ụlọ agụ na-adị ya maka ndị na-atụrụ ọdụọtụ na tụrụtụ ka nka ụta nka bụrụ ya sọ isi igwe bụrụ ya sọ ngwadalụ biko onye agbara daalụ ka ndị ọzọ tinye Olise daalụ afọ gị na-ebe iche akpọ ọ dị ma akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu bụ 09007771000 ma ị nwekwara ike iji 09002111000 wee tinye ọnụ. Gwa m afọ gị na-ebe iche akpọ. Ekele gị, gaa n'iru nwanne, gaa n'iru. Gwakana ya afọ gị na-ebe iche akpọ. Mgbabe ya nkenke ha karịrị akarị mana Chukwu wee ebere ka unu jide aka wee chụpụbata ha na ha karịrị ihe ndị a na-eme karịrị ọkacha n'ime obodo. Ndewo. Daalụ afọ gị na-ebe iche akpọ. Kwụsị okwu ike nwanne, gwa ya afọ gị na-ebe iche akpọ. Ndị ihe ị chọrọ itinye onye ọbụla tinye a na-eje n'ụlọ ekpere ya kpachara anya ya ije n'ụlọ ekpere ọ kara bụ mma ije ya asị ka ụlọ ekpere maka ụlọ ekpere n'etiti ezinụlọ n'etiti ọyị na ọyị n'etiti nwanne na nwanne. So ekpere because ihe ekpere na-emezi n'ụwa dịka adụ ọdị mma. Ngwa daalụ nwanne. Ngwa daalụ. Ngwa daalụ. Omenala ahụ na-atụ ụjọ karịa ndị omenala ahụ ọka mma kọmi. Ngwa daalụ ịsụbago bekee. Daalụ ịsụbago bekee. Mana bekee anaghị adịcha ya mma n'ọnụ. Afọ gị na-ebe iche akpọ. Waba eze gaa n'iru biko bee ya nke n'oge na asịsa ya kwarapụ. Ewe n'iwe. Ọ dị mma, otu a ka anyị ga-esi wee dọbiri ya eweta n'ụlọ ịma na ofu agbọghọbịa anaghị adịte aka, ife na-atọ ụtọ oge ụfọdụ anaghị adịte aka, mana ekwe m n'ụkwa na anyị ga na-emezi ya dịka o kwesịrị. Biko ana m ayọ unu ego ahụ ị ga-eji wee ihe mmadụ na-eji azụ onye n'ọrụ onwe ya kwesịrị ịchọ ijebe aka ọrụ jee ya jee yere onye ndị ihe na-esiri ike aka, were obi a were fụ mmadụ ibe gị n'anya. Ị na-eme ụdị ihe dị otu a, ọ bụ ya bụ ị na-eme ya ihe ọma na-abịara gị, ihe imere mmadụ ihe ọma bịara gị. Hapụ na ije go ekpere, hapụ na ije na-abịa dibịa ndị ụgha ndị na-ebunye unu ike, wepụ ike ha were ha ga-ebunye unu, ndị agha na-apụtasị gị ha ga-ebunye gị nke abụghị gị nke ọzọ. Ndị ma na-eme ezigbo ihe nọ n'obodo ha maka esi eme ya, ha mana ha mechara gị ihe ha sị gị jụọ ọ dịrị gị ma ịbịa kene ha. Ọ bụghị ndị ga-asị gị na ị ga-akwụ ụgwọ nke a. Obodo niile were ndị ahịa na-eje, ọ bụrụ na akpachaghị ya ihe ga-eme unu ndị obodo niile chere n'ọma ka obodo si dịrị unu. Agbaghara ebe niile, ezinụlọ ụfọdụ ndị agụrụ ihe a gbaghara ebe niile. Onye ka anyị na-asị taata onye ọbụla kpachara ya jee mee ihe dịrị gị mma,
mee ihe dị mma n'onwe gị, chọọ ihe ị ga na-alụ ka ọ na-adịrị gị na mma, ị na-amụta fụ ndị gafegoro gị na ndị dịgoro mma na ọlụ ya ha ya chọrọ ịlụ, jee chụta ha ese. Ịchụtazi eze jide aka gị ọsa, ije gụọ mmụọ bụ unu, gwa ndị ichie bụ unu, jee mee ihe ị kwesịrị ime, ndị agwa gị ihe ị ga-ekwesị ime. Chọzia dibịa bụ eziokwu ga-abụ o mechara gị ọsị gị ọ dịghị maka ịbịa kene ya. Ya bụ eji na ekpere gị nwa na-ele ekpere kpachara ya, maka ị ga-atakwa afọ ya. Ọ dị ma, m ga-adọbiri otu mana oge na-asịzi anyị kwarapụ mbugharị ọnọdụ ugbu a oziọma eji ọfọ eduru unu wee gaba. Asị m ka ndọbiri otu ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma cheta na abụ m Chizzy anị jebezie kiribezie nke niile nke anyị mere na Kpakpando TV. Anyị na YouTube, ije na YouTube ị ga-afụ ụmụ ihe niile nke anyị na-eme, ya bụ na Kpakpando TV, maọbụ ije na Facebook chọba Chizzy anị ka ị soro m ka ọ dị no.